Ugbu a akụkọ anyị n'ọnwụ Chief Linus Obi Iloka, onye nke nwụrụ ka ọ gbara afọ 94 bụzi onye nke enyegoro nnọọ mmemme elimozu bụ nke kwekelesu na be ya na De Izim Village n'Isulo n'okpuru ime obodo Orumba South n'ime steeti abụ Anambra. Nya bụ mmemme akwamozu ya bụzi nke ji aja misa dị asọ wee malite na Queen of Peace Catholic Parish Isulo, ma bụrụkwazịa nke ndị ụkọchukwu, ndị otu ezinụlọ ya, ndị enyi na ka ndị nke na-echere ya ezigbo echiche gbakọtara nnọọ iji wee kwanyere ya ugwu ikpeazụ. Kenechukwu Chukwudi, onye nta akụkọ anyị, ga-ewetara gị akụkọ. N'okwuchukwu ya, Reverend Father Zemfrinus Ụzọ chetara ndị otu Kraịst na ndụ ha dị n'elu ụwa bụ nke na-agafe agafe, wee yọọ ha ka ha gbaa mbọ nwee ezi mmekọrịta n'etiti ha na Chineke. Ka ọ na-ekwu okwu dịka adọnyechere nna ya n'ala, nwa ya nke mbụ Oriakụ Favour Iwanorie, onye nke si na ngalaba administreshọn nke ABS, kọwara na nna ya bụ onye na-achọ udo ma bụkwara onye na-enwe aṅụrị n'ife Chineke. Oriakụ Iwanorie kwukwara na nna ya bụ onye na-arụsi ọrụ ike. Nna m bụ onye udo. Otu ifuru nna m na ihe ọbụla bụ ya esere ya na mmadụ, ịghọtago, o ji n'ọnwa ya rapụ ihe asị gị welu. He really tried. Ọ tried na keep ime anyị ka anyị bụrụ ndị na-keep peace. Nwa ya nwoke nke abụọ, Maazị Chukwunonso Iloka, kọwara nna ya dịka ezigbo mmadụ ma bụrụ onye nwere nnukwu okwukwe na Chineke. Ụmụ ya ndị nke ọzọ, Chidebele na Chimaobi Iloka, kwuru na nna ha bụ onye na-achọ udo, bụkwara onye ha ga-achọ ka ọ bụrụ nna ha ma enye ohere ọzọ. Onye President General nke Isulo Development Union, Maazị Eze Onyeka, kwuru na Late Pa Iloka bụ onye ha ga na-echeta oge niile dịka onye na-enye ndụmọdụ pụrụ iche. Ya bụ elimozu bụ nke a nọkwara na ya wee bịa mgbarụ site n'aka ndị ezinụlọ, ndị enyi na ndị ikwu na ibe, bụ ndị gụnyere ndị ABS nke onye du ha bụ onye isi Engineering Department Maazị Paul Okoye, onye Director News and Current Affairs Oriakụ Judy Jeff Nwabueze, nakwa onye Director Legal Services Oriakụ Juliet Amasiatu.